Hi, Mbano. Hello, Timmer. All one of your followers online. Biko akpọrọ m gị ugbu a ka m nwee ike wetara gị testimony ihe ọma Chineke mere. Aga m asị na ọ tụrụ you ka Chineke ji zaa m ekpere a. Ọ ihe m ji sị ka m wetakwara gị this testimony. Ama m ị ga-echeta last year ebe November ka m kpọrọ gị sị gị biko gị bịa mere m interfere n'etiti mụ na nwunye di m. Di m lụrụ ya ide abụọ, mụ nwawo nke abụọ. Mana mgbe mụ na di m lụrụ, amaghị m na o ji nwaanyị mbụ. Ọzi mgbe m batachana ka m ma na di m alụọla nwaanyị. Ndị Igbo sị aka oru egeruo, not very very important. Ihe m na-agị ko ngadugbo o mere na last year, November last year, ka nwa agbọghọbịa kpọrọ m, otu nwa agbọghọbịa kpọọ m sị m nwaanyị Mbano nza ya sị m biko emeghe eme ya ekpegho ihe n'akwa. M ghọta na o betela akwa ahụ aka, olu ya gụchara agụ. M jụwa sọ gịnị na-eme n'akwa, gaa straight to the point ka m nụ ihe ọwụ, gwa m ihe ọwụ ebela akwa. Ya wụ na nwata nwaanyị ebekatagbene. Ụmụnne m, akwa na-ebe awụhụ na mmadụ nwụrụ, akwa na-ebe awụhụ na o ji mmadụ ụgwọ, ọ na nwa agbọghọbịa ibe eriri ya arịrị. Mba, akwa ọ na-ebewo na ọ chọrọ mgbaghara mmadụ, ọ chọrọ forgiveness from somebody, na ya dị down to earth, na nna nwere somebody ya chọrọ mgbaghara ya. Mana tupu ya gba n'okwu na m ga-edele part ya, medele m enwere ebe ya shiri mee mistake. Nsị nne m gaa n'ihu, ya sị m na ya nwashi na obi ukwu, na eshihu na family agụrụ na akụ, na ha na-eme ọfụma. A young man adakarị ya, capture mkpụrụ obi ya, capture umeji, capture ihe niile eji wụrụ nwaanyị, mee ya fall deeply in love with this young man. Ya enweghị any other option than yes, I do. Kwete ya mgbe ọ jụrụ ya ma ọ ga-alụ ya, ya ekwere. Onye hụrụ n'anya jụrụ anya ma ị ga-alụ ya, why not? Enweghị any problem, nothing. Na ha yetọkwara na mara mata onwe ha. Ọ ya ka ya kwetere. Ya nwoke ga kpọrọ ụmụnna ya, ndị family ya, abịa lụọ ya, kwụ ụgwọ isi lụọ ya. Di ya join ya na ala bekee ebe ya nọ, ya na di ya nọrọ n'obi ọma. Ya tụrụ ime mụọ nwa nwoke, bịa chọpụtazie na di ya alụọla nwaanyị. Enwe mgbe di ya mepere ọnụ gwa ya, mgbe ya na ya na-amara onwe ha, na onwe mgbe di ya mepere ọnụ gwa ya na ya dị ama ama na ya alụkwala nwaanyị ma ọ fụ inwe ụmụ na ọ gwaghị ya. Mgbe ya chọpụtara na ọ dị ka mgbe awọ kpụ mmiri n'ọnụ, na onyeghị ya ọnụ, ya dị broken. Jụwa di ya sọ gịnị kpatara ọ gwaghị ya na ọ lụọla nwaanyị, na ọ gịnị mere ọ gwaghị ya na ya eji nwaanyị ji ụmụ, not even na o ji nwaanyị ji nwa, na ya eji nwaanyị ji ụmụ, na ọ ka nọ n'ime marriage, na o dissolve hụ marriage ọ nọ na ya. Enwe otu o si gwatawa ya, ọ yikwenụ hụ nwoke lụrụla nwaanyị, na enwe otu this young man si dị ka ọ lụọla nwaanyị ma ọ fọzikwe ọ gwaghị ya. Ọ sị di ya ebido rịọwa ya, di ya rịọwa ya na ya achọghị lose ya, na ya bịara to her for peace of mind, na ihe butere ebe ọ nọ na true love, pure love, na ya hụrụ ya hụ peace. Ọ capture ya na ha abụọ nọ into each other, na ya biko gbaghara ya, na ya ma na ya kwesịrị ekwesị ịgwa ya na ọwụ right ya, na ya kwesịrị ịgwa ya before ya lụọ ya. Mana ya ma na ya ekwuo ya ụdị ka mmadụ ọnwụ, na enweghị ga even the relationship a ga-end ya ma ọ fọzikwe marriage, and ya achọghị lose ya. Ọ sị di ya na-arịọ ya na nwa Mbano, this man rịọrọ ya wụ somebody ya hụrụ n'anya, even akwụkwọ na-ebe mgbe ọ na-arịọ metọga ya ma what to do, nwa adịla involved. Ya soke na ya wụghị onye na-achọghị peace, na ya chọrọ peace ebe ọ bụla ya nọ, na ya ejiri peace udo hibe isi, na onye nọmba nwunye ka ya na nwunye kwuo, na ya na-akpọla nwaanyị kpọgide ya nwunye di ya ka isi, na-akpọ ya na-arịọ ya. Ọ naghị ekweta dị ekweta, ọ naghị eti ekweta na isi, ọ naghachi inye dị ya listening ear, na ya na-ehi ụra abalị n'echiche egbu dị na nwa ya nwoke a ya na-agwa m ya mụrụ di ya, na ọ nọ na ha ga 7 years now, na ya atụbeghị ọzọ, wụ na try ga wụ na ya na di ya anaghị egwu egwu, kama just ofu ahụ nọ ya na-ahụta ya na hikọlọ wụ repercussion gịnị wụ ihe ka na otu esi bịakwute m ugbu a, na ya na-consider na ngwa ya ọ ya walk on out of this marriage ka ọ ya nụrụ. M sị ihe mere n'ụwa, nye m nọmba nwunye dị ka m kpọọ ya. Ya sị nwaanyị Mbano nza,
ya sị m na m gwara ya nwunye di ya na ya na ya abụọ agaghị ado ihe di ya kpatara ụdọ. Ya na-ekwe ya nkwa that one. Na ya abịaghị ịdọsi ya anything, even ala ma nkwụ nothing. Ma ya eji enough insecure ịghọ akwara ụmụ ya mụrụ n'afọ ya. Ihe nke ha. Ka one. Two, na ya ga-asọpụrụ ya na ebe ọbụla ọ si ya nọrọ na ọwa ebe ya ga-anọ. Ma ọ bụrụ naanị na ọ ga-agbagharị. No, that na ọlụlụ di na ya lụrụ na ya adịghị aware that na nwoke a na ọ lụọla nwaanyị ma ọ fọzikwe. And mgbe ihe a niile na-eme ọ ghọọla ya mkpụrụ obi. And nwa adịla involved na ya biko gbagharị ka ya na ịga na ya agaji ido ihe die na ya na agaji ido property. Na ihe niile ahụ ọ ma awụ property die na ya na ya abụọ ga-ado ya. Na ya nweghị ihe ka na-eme obi abụọ na ya nwa ga-eji aka ya kpata ihe ya ga-enye ụmụ ya. N'ihi na ọ maara na ya biko ihe ya chọrọ wụ peace. Na enwekwa ka ya ga-enyere ya ma ụmụ ka ịma gịnị ma ikpofete ha ala bekee ihe ọbụla ọ si ya mere na ya ga-emere. Mana onye ka ọ gba mee ya understand na ya bịaghị ịnara ya di ya kama ọwụ destiny tiri ebe ahụ na ọwụ na de nwote di ya shiri gwata ya na ya anaghị aga ya wụhụ ụdịrị mmadụ a. Ụmụnne m, anya mmiri eju m anya. M sị ngwa nye m nọmba dị woman. Ya sendara m nọmba dị woman ma akpọ nwaanyị mmadụ si ya nwaanyị ọma, nwaanyị kacha ibe ya mma, nwaanyị nwere ngabasị tubiriwe ọchịgado. Ya sị m, madam, please go straight to the point. Who are you? How did you get my number? Ụmụnne m kọwa ọnwa m. M sị nne m, ị maghị onye nwa ma onye nwe mana ọ otu esi ka eji amata mmadụ. Enweghị m chọrọ ka anyị discuss woman to woman. Ya sọ maka gịnị do onye nyekwara m nọmba in the first place. M sị ya na ị na-ekwu ka m eshi na fonu abịa maburu m. Ọ bụrụ onye nyere m nọmba, no problem, we'll talk about that. Mana gịnị nụ ntị ka ị nụrụ ihe m chọrọ ịgwa gị. At least onye kpọrọ mmadụ gba aha onye ọ chọrọ ikwuru mee onwe ya introduce ka anyị hapụta na onye wetara nọmba ka anyị banye n'okwu. Ya sị na ele ihe m chọrọ ikwukwe. M sị ọ maka the lady ya na di obi now ya na di nọ nwunye dị nke nta. Enwere ihe m chọrọ ka mụ na nwukwuo n'ihi na ọ na-adị mma mgbe ụfọdụ ịnụ from side a gị nụkwanụ from side a. Achọrọ m ka mụ na discuss ihe gbasara that lady. Ya sị m, point of correction, na enweghị onye ya na ya abụọ dụga di ụdọ. Na enwe onye m na-akọ akụkọ ya na ya amaghị onye ọwụ. Na biko m akpọkwala nọmba again. Ụmụnne m, nwaanyị agbanyọ m fonu na ntị. M send ya meseji. Enwere nwa ya ụmụ ya tolitetala. Ya sị ada ya nwaanyị nwere fon. M sị enye m fon nọmba ada ya nwaanyị ka m shi na ada ya nwaanyị mkpa ada ya nwaanyị ka ọ satụrụ dị gel. Enweta m shikwa satụrụ ya sị nne ya sị ọ na-adị mma ka ihe mee mgbe ụfọdụ gị nọtatụ nọ mara ihe iji aka ewere mmadụ iwe. Gwatụ ya ọmọda ka o wetu obi ka mụ na ya kwuo. Ya sị oke ka onye mmanya fon. Ya ewere fon nye mmanya. Ma ya repeat onwe kwa ya gwala m na nwaanyị ya na-eduga di ya. In fact, nwaanyị agbanyọ m fon na ntị okwe na m na-ekwu. Mgbe m bịara ghọta that na ọ dịla ka ọ ga-adị ma akpachi nwanne anyị nwaanyị a sị lekwa ihe m hụrụ. Onye doghị m kwadoghị na m na-ekwute. Ya sọghị ya na ọhịa eji ajụga m sọ wụ ya. M sị anwakwala anwa. Ị na ihe m na-agwa gị sị ị nwere conscience, you have done your part. If anybody has to be blamed, or your husband, not you. Ọ bụrụ na ịgba aka ịmụbe nwa agara m asị ngwa is your choice. Ile anya you can make your move, that is if you want. Mana ị mụrụ nwa nwoke ka ebe ịkpọ nwa nwoke agaga. It can't be necessarily possible. All your destiny tiri n'ebe ahụ. Aghọrịrị gị. Ọ bụrụ na di gị gwara gị eziokwu, eche m na ị gara ekwe. Ị mahụ na nwaanyị a ji di. Ị mahụ onye dị woman n'ụwa gasị masị ịma onye ọ ga-anara ya di. Somebody bịakwutere gị gwa nga na ya alụọla nwaanyị. Enwe otu esi mara. And mgbe ịmụ na nwa ka ebe ịkpọ nwa gị ka ebe onye na-ahapụrụ nwa gị agba aka. Di gị kwa na-eme gị ṅụ mekpaga gị agwa ọjọọ. Ya nwa amụọ na ụmụke. Nwa nwoke ahụ ị mụrụ na ajụ esi nna ya ele nne gị ọ gịwa ka ọ ga-atụ aka. Ụmụke ya ajụ esi ele nne gị ha atọ mama ha aka. Okewu n'aka ugwu nkwanya nwaanyị jiri ka ibi. So anwakwala anwa gị si na ahapụga your marriage. Ọ dịla ka ọ ga-adị. You have done your part. Free your mind, free your heart. Enwe ihe tụrụ nga ọ bịara. There is no marriage in heaven. Concentrate. Ọ ga-adịcha ma ọ dịghị ụta ọ ga-adị. I believe in future. Mgbe obi ya loturu ọ ga-eme understand. And di gị nwekwara ọrụ ọ ga-arụ
ebe ya na di nga ka na-ekwu aka na akpa na-aba na-ewi iwe, ọ dị nga gwe si ahapụga that young lady na ya gwaghị ya na ya alụọla nwaanyị. Your husband can play a little bit to clear that part. Mana esi m na ị work out ka ị ga-ahafụrụ ya nwa gbotowara nwa ọ mụrụ n'ụzọ, ị ga-ahapụgara ya nwoke ebe ịhapụ nwa nwoke agaga. Anyị kwucha m si ya wepụ obi iche wee ibegakwa too much. Enwe nke ịba ihe awọ nwa eto shewere your fault at all. And that lụrụ ala is not like ị nọ na relationship mụọra nwoke nwa oke ugbo ịhụnanya na ọ lụọla nwaanyị ịchọkwa ka alụọ gị. No, alụrụ alụ lụọ otu nwaanyị a na-eche alụ nwa gị emekwa na nwa ọ otu oshimanyere ụwa dị too big for all of us. Mana ọ ga-ewetu obi ma wetu obi ka ọ ga-ewetu obi echi. Mana go and free yourself, set your heart free. Mgbe nne m ekwekwucha ya sị m oke ọ ya ka ọ kpọrọ m nwanne ya few days ago yara m picture nwa ya na that very month m kpọrọ nwaanyị a ya ekwuo datin ya sị ngwa wetuzie obi ya concludezie wepụcha obi ya kpamkpam free onwe ya ya na-abịa chakashiwazi ahụ ya sị na ọchukwu na-ahazi ihe otu o siri chọọ na that same month ọ gbahịata aka the next month ya December ya notice ya na ya dịla ime. Kama testimony m sị ka m wetara gị taa na immediately ahụ gị na nwaanyị ahụ kwuchara ya ahụ gị bịa gwacha m response and everything otu ihe niile si mee. Ị ma na the following month ka m conceive, the following month ya, the very following month ya ka m tụrụ ime. Otu m na-agwa gị ihe ugbu a na ajọsị m nwa na-erubeghị 1 week. Testimony m sị m wetara gị ka ị biko ọ bụrụ na ị ga-ashare etụrụ m ndị mmadụ story gị nwa ma the story, you can say the full story so ka ha ji mara na sometimes onye feeliri hot gị hot gakwa n'ahụ gị maybe ọ maha. Sometimes onwekwana onye iji ụgwọ ịyọ mgbaghara ka ịyọ ya mgbaghara. Onwekwana somebody bịara yọkwanụ gị mgbaghara ka ị nweke n'obi mgbaghara. Ọhịa m sị na ya ka mụrụ nwa na-erubeghị 1 week ya ka mụrụ nwa nwoke ọzọ na ya sị ka ekele m sị congratulations nwanne m ịgbalịala ịhụna n'otu ishiri set onwe gị free. A na-eji obi ọma atụrụ ime. Ọ bụ nwaanyị na-anụghị na di ọ bụ ndị temptation iri ime na-achụgharị mana ịlụọ di you need the peace of mind, you need the relaxation before you go conception because you set your mind free. Even Chineke niile ahụ obi nọ ahụbeghị m second nwaanyị alụrụla alụ second wife gara achọ ihu ka isi na-asị na ọ ga-agbaghara na-ebe akwa na ka isi gbaghara ya na ọ chọrọ ịnụ olu ya edihoge ndị mmadụ ga-arịọ ya onye si ga-arịọ ịmaghị onye ọwụ ọ wụrụ enyi nwa nwaanyị mana ịlụọla di mana iji ụmụ emecha gị nokopekopụ ihe mara na ịrụrụ ala imere ya ihe ọjọọ ịmaghị onye this woman wụ na gị mecha mata na di ṅụ because of ịhụnanya okwe ha agwa na ya alụọla nwaanyị and ịma ọ na nwa akwụọla ụgwọ isi gị na-achọzi ka gị na nwunye di o mere na ngabịara gbaghara wetuore na obi ka ị nọrọ na nkwụ n'ala ya ma ihe niile ya na di ya nwere na ụmụ ka nga agaghị eketa na ka ahụ ya ọwụ ụmụ ya nwe ya ma ị dị capable ọ chọrọ ihe inyedo listening ear. Ụmụnne m na-ahụ na some of these ladies nabata second wife ọ dị mma ka ị nọ na enwere nwaanyị ya na di ṅụ mega ihe ya enwe time they available to discuss with you to talk with me and listening ear n'ihi na ọwa ajụ egbu mere eji egbu onye aka ya dị ọcha. For 7 good years this lady na ọ na-agọ na-achọ ihu nwunye di ya ka isi na-ebe akwa ewuru nwaanyị nọ nga nọ mgbe ụfọdụ ọ dị mma ka ị nụruo onye kpọrọ di ṅụ ọwa adọt ọwụhụ nwa ṅụ ihe sọrọ ya ka ọ na-eme ị gaghị aṅụtara ya iyi ọ bụ ịmaghị ebe ọ gara ọ wụ full adult be answerable to his deeds. Ihe yanwa ji yanwa ma ihe ọ na-eme doro ya anya mgbe ụfọdụ enwe connection enwe ihe ekotere asị na ihe ihe dị ṅụrụ nkiri with this on that ọ dị mma ka ege o mechaa gwa ya sị na ihe ọbụla ọ si eme enyi ya ga-eme ọnwụgide ikpọta ụmụ foto ụmụ ya ala bekee. You can imagine ihe nwaanyị anọ na Nigeria emis gị na ọ wụrụgode ikpọta ụmụ ya ala bekee. Nwaanyị nọ na Nigeria ya ọkọta ya gawa ime aja na-atagbu onwe n'ahụhụ ụmụ ya nwere opportunities ọ gịnị ji ọrụ o mepebe listening ear. Enwe ihe ị ga-ahụ gị hụ there is absolutely nothing you can do about it. Gị mara na ihe nọ nzube Chineke na ọ nyata listening ear na ya eji ihe bata na ya biko
o shi n'obi ukwu ọ rịga ahụ ni ọ sị enwe ihe gị na di gị kpatara na ụlọ ihe na di gị adọga ha nete na ebe isi ya nọrọ ka gara ya chọrọ ịsọpụrụ m nọrọ n'okpuru dọọ n'azụ na gị biko gbaghara gee ya ntị n'olu n'ihe ama ahụ ịchọdịghị ịnọ ọnwụ na ịnọ ngalana onye ga-adowo nwa gị anaghị ado di nwoke na-eme ihe dị ya mma a na-ado nwaanyị sị ya dịla through with you mgbe niile ya ezu isi na dọọ hapụ ya ka ọ pụọ in peace anaghị ado di a na-ado nwunye ịhụnanya onye hụrụ m n'anya agaghị na every time agbakpaka na dọọ mgbe ụfọdụ ọ dị mkpa ka ege ntị there is no marriage in heaven mara how these things happened ihe kpatara ebutere ihe mere na jiri mee some of these ladies badagas second wife some anaghị agwado ha gị nọ mara ihe ọ chọrọ ikwu enweta na at least ihe mere na-eme ma ọ gwụrụ na ị chọghị ịgbaghara gị ihe ọ na-ekwucha gị esi igwe enweghị iwe nga ahụ gị kwupụta ya ahụ ya marakwa na otu esi arịọ ma gị esi mba kwechiri etere ugbo etere ose o nwere nwunye di ọ batala mana onye ka ahụ batara na ji light ji ihe bata ji obiọma ya bata ji nsọpụrụ bata ọ dị mma ka ilecha ya ga-eso ihe mere na-eme ụmụnne m ọhịa m sị ma bịa gbotoro ọnụ ngala sọrọ m ya congratulations ọmụ na nwa after wepụtara onwe ya from akwa 7 years not even akwa anya na ị na-arịọ nwa ibe gị na-arịọ ya ka inye kọsatara ihe mere na otu shiri mee ụmụnne m ọ ga ọha na m n'ọnụ ewetu obi ihe niile ga-adịcha mma